Yes, ihe a bụ nnukwu mmanwụ Ajọfịa Nnewi. Ọ bụrụ na ị nee anya, e nwere ife dị ebube eji mara ya. Mmọnwụ ahụ number one. Ọ bụrụ na ọ na-abata, ị ga-afụgodi ntọrọ mmọnwụ na-agawa gawa mba. Ee, ya na obodo soro dịwa mfe. Ọ bụrụ na na-apụ na ajọ ọhịa Nnewi gbaa. Ee, ọ ya na-abata kịta. Ihe a bụ mkpaka na ga-ama ọzọ, maka na ga-ama ọzọ, mana ọzọ ga-ama. Ee, ọ ihe o ji wee kwalitere ọrụ ya kwala mpe ya ọnọdụ wee kpụọkwa ma mmọnwụ ọtaka agụ. Ee, ga-afụ na ozi ozi. Achọrọ m ka ị watch video a till the end. Ka ịfụ ka o si eme. N'omenala Igbo amaka, maka na ga-ama ọzọ nnukwu mmọnwụ. Ee, ọ mmọnwụ dị na mmadụ. Onye ọ bụ onye isi ndị eze nwaanyị Shagari. A sị ifekwuru ife akwụdebe ya. Ajọ ọfịa ada agba ebe a, makwa ife eji agbado ajọ ọfịa, makwa ife eji eku ajọ ọfịa. Ee, ajọ ọfịa Nnewi. Ụfọdụ ama ama ajọ ọfịa Nnewi nwe egwu a ndị a. Ụfọdụ ndị hip hop etinyezi ya. Ee, ife kpatara ga-ama ọzọ. Nnukwu nwoke. Nnukwu akpati. Achọrọ m ka unu lelee video a, watch ya video a to the end. Ee, na ezi ọyị amaka. Ọyị a na-ekwu, na-eme ọyị, ma ụdị ọyị ị na-eme, ọwụkwa ọyị ndị agụrụ na-agasị ahụ. Ọwụsa agụrụ sị, ihe ndị agụrụ aha na-agụfa ma ha jikwa nri aha mana ha amaghị ihe tobi. Afọ ka ya esi bara gị sef kpachie ya. Ọkwa ajọ ọyị zere ụlọ ọyị. Mbagara ga-ama ọzọ bụ nnukwu mmọnwụ onye nwafọ n'ọgbọ ma ajọ ọfịa Nnewi. Watch ya video to the end. Nwere ife ị ga-afụ ụlọ na ma ihe eji agba ya. Amara wuje.